Igbo genu ntị o wọdịmma n'Igbo convention ka anyị na-ekwu onye ọbụla gazitere ka anyị tụọ alụ ka n'Igbo ga-esi na-aga n'iru. otu ụmụ nwanyị Igbo Women Movement Worldwide na-akpa anyị ka anyị kwado fa maka ọdịmma ndị Igbo niile. obele azụ kpata obele nkụ ka nnekwu azụ wee kpata nnekwu nkụ. onye ọbụla gazitere. Igbo bụ Igbo geenụ ntị n'ọkwa dị oke mkpa o. Igbo Women Movement Worldwide enyi eji eje mba ji ohere a wee na-akpọkwu ha na eze ka a bịa sonye na mmemme ha nwere n'afọ anyị nọ n'ime ya. Isiokwu ya bụ ọdịmma ala Igbo Convention Award akpọrọ Celebrating Igbo Excellence. Ya bụ oke mmemme agadi egwu ga-adị na Mayfair Center 1078/2082 High Road, Romford, RMC 4BD. ọ ga-adị n'abalị 2 n'ọnwa Julaị afọ 2022. ọ ga-amalite n'elekere 5 n'ọkara nke uruchi. ya bụ mmemme ga-adị n'okpuru onye isi oche ha bụ Chief Chris Ọnụmụnụ ọchịlị ọzụwa na-awa ide mmiri. nnukwu na nke ụbọchị ahụ bụ His Royal Highness Igwe Dr. Chris Chidume eze Igulube eze ani ukwu n'ọmụọ. ndị ọzọ ga-eso ya bụ ndị ichie na ndị nze n'ọzọ United Kingdom nke onye ndu ha bụ Onowu na Mkpọ Onowu gburugburu High Chief Chinedu Udeze. nnukwu nne nke ụbọchị ahụ bụ Excellency Oriakụ Nonye Soludo nwunye aka na-achị Anambra steeti. onye ga-abụ nnukwu ọbịa pụrụ iche bụ His Excellency Maazị Peter Obi aka chiburu Anambra steeti ma bụrụ onye nọ n'ọkọlọtọ Labour Party wee na-azụ okwu onye isi ala. His Excellency Right Honorable Chief Emeka Ihedioha onye chiburu Imo steeti. Senator Enyinna ya Abaribe Senator Federal Republic of Nigeria na ndị ọzọ bụ ndị ukwu ga-abụ ndị ọbịa ga-esi ebe dị iche iche n'ụwa niile wee bịa. onye ọzọkwa ga-abụkwa nnukwu ọbịa pụrụ iche bụ Ambassador IWMW Evangelist Specialist Ọzọkwọ onye a na-agba nkili n'ihe gbasatara ejije. Igbo Women Movement Worldwide alụgo ọtụtụ ọlụ ọma dị iche iche ma ọlụ enyemaka dị iche iche n'ala Igbo. n'ọnwa Disemba afọ 2020 ndị Igbo Women Movement Worldwide gosiri nnọọ ịhụnanya nyere ụmụ nwaanyị ajadu ndị ihe na-esiri ike Agụogbu ọwa eze agụ n'Enugu steeti maka gasịa onyinye dị iche iche maka ekeresimesi merimeri so ya ma weta aṅụrị na ezinụlọ ndị ya. Akụkọ n'afọ 2020 ahụ ha guzobere ụlọ mmepụta maka otu ajadu nwere ụmụ 6 bụ onye n'Eziagụ Enugu steeti onye di ya ka ndị Fulani gburu. n'afọ 2021 ọ rụgasịrị ọtụtụ ọlụ dị iche iche nye ndị nne na nna nye nwere ike ịkwụrụ onwe ha ụgwọ ụlọọgwụ ego ka ha kwụ ụgwọ ụlọọgwụ maka ụmụ ha bụ ndị arụ na-aya na-enwere ike ịgbapụta n'ụlọọgwụ. ka ọnwa Disemba dị na mkpụrụ abalị 28 n'afọ 2021 ha rụkwara ma gbapee mmiri borehole na ndị Orie Ariamụ Osigwe n'Ikwu Anọ Abia steeti bụ ndị ụzọ ha si ekute mmiri ọṅụṅụ na-agbanya mmiri. n'ọnwa Maachị afọ 2022 ha rụgasịrị ụlọ nke onye kwụọ ụgwọ ya obiri na ya maka ndị ntorobịa anyị bụ ndị Igbo na-etolite etolite bụ ndị na-enwere ebe ha kpụrụ ebe obibi n'ihi ihe isi ike. ha nwekwara mmasị ịlụlụ ọlụ ọma dị iche iche wee na-aga ịzụpụtakwu ndị ga-abara onwe ha uru nwa ọlụ nke aka ha bụ ụmụ nwoke na ụmụ nwaanyị site n'ịrụ ebe ga na-enye ọzụzụ akpọrọ IWMW Training Center ga-abụ ebe ọgbara ọhụrụ maka ndị ntorobịa anyị n'ala Igbo nọ na mpaghara South East bụ ndị a ga-enye ọzụzụ ka ha zụọ ha n'etu esi emepụta ụmụ nka dị iche iche ekpochapụ enweghị ọlụ ya na ịnọ nkịtị ma kpochapụ agwa ohi na enweghị ezi nchekwa. bịa ka isonye n'oke mmemme a ikwekwala ka akọrọ gị ya akọrọ. eji ohere a wee na-akpụkọ onye ọbụla nke a sitere n'aka onye na-achịkọba Igbo Women Movement Worldwide nakwazi onye a ga-anọ n'ụkwụ ya bụ Achalugo nwaanyị Lady Chinwendu Okerigwe ada Igbo gburugburu ya na ndị otu ya. tiketi bụ £30, VIP bụ £50, VVVIP bụ £100. maka mkpọtụrụ na ihe ndị ọzọ kpọọ Lọlọ Chizọma m Ọdọnyekwe na +44 744 881 4399 maọbụ Ambassador Ezinne Ezechi na +44 789 176 6528 maọbụ ịkpọ The Lioness Adabuzo Diadia na +44 741 599 0925. ala Igbo ga-adịrịrị mma ma mụ na gị ga-arụ ọlụ dị n'ime ya. onye na-ewetara gị ozi ya bụ Dr. Nkiruka Ọnya Executive Director IWMW. If you go to the bank for an injury, we're going to go to the no choice.